Ikoro TV Network. Igbo bụ Igbo, Igbo bụ nze m ọzọ, Igbo ndị ọma ekenekwe m onjikwu wee kene onye nta wee na-asị nke onye chili nyazelu ebe ọ bụ na ị nọ wee bụrụ onye Igbo asị m ka ife dịka Igbo akọkwana gị maka na Igbo amaka. Afọ m bụ Nnaemeka Ilelu na Chi, mana eji riwe akụ wee malụ m. Ọ bụ na izizi na-enweta anyị, biko kabadị ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi. Anyị nọ na YouTube, Facebook, Instagram, Twitter, anyị nọkwụzi ma na TikTok. Kabadị ka ị na-esonye Ikoro TV Network maka ife ọbụla gbasara ndị Igbo. Isiokwu anyị chọrọ itinye ọnụ n'ụbọchị tata bụ omenala na ọdịnala. Kedu ife dị iche omenala na ọdịnala, nakwa kedu ka omenala na ọdịnala Igbo ga-esi nyere ndị Igbo aka n'oge anyị nọ ugbu a, nke ndị Igbo na-akpọ 21st century. Anyị na-anabata nnukwu odegwu anyị nọ na nke n'ụbọchị tata bụ Ezinwa Anaedo. Nnukwu odegwu, anyị na-ekene gị. Biko eziokwu na anyị abịabugo na mbụ, mana ọ ga-adịkwa mma ka ịkọwakwala ndị Igbo onye Igbo, ndị na-amaghị onye Igbo, ka ha mara onye Igbo. Daalụ. Igbo bụ Igbo mma mmanụ. Asị m ka onye chiri ya zerekwa. Onye afọ taa ya afụkwa ya echi. Onye ọ na-afụ n'ife onyonyo a na-arụkwazi ọnụ ya bụ Chinonso ezi mmụọ, onye nke eji Ezinwa Anaedo wee marụ. Ahụ m onye nwafọ Ezike n'Uru Udunu nke dị n'Ifite ọrụ Ifite na ekwusigo local gọọmenti area Anambra steeti. Ahụ m dibịa dịka osu wee ma m na chi. Ahụkwazi m aka bụ ọfọ ogwugwu Uru Udunu, ogwugwu be anyị. Ya bụ na Amerika n'ụlọ nnọọ n'isoyela anyị. Daalụ. Nnukwu odogwu, anyị na-ekene gị. Anyị chọrọ ka ị kọwara anyị omenala na ọdịnala. Ọmụ ife dị iche omenala na ọdịnala. Ị ga-ebukwara ụzọ kọwara anyị ife bụ omenala na ife bụkwa ọdịnala, wee gwazie anyị ife dị iche na fanabụ. Daalụ. Ọ bụrụ na akọwa ihe bụ omenala, kọwa ihe bụ ọdịnala, ndị iche dị na ha abụọ apụtago. Ọdịnala Igbo, oke ka m kpọọ ọdịnala bụ nke ahụ dị adị, ọbụla mmadụ tinyere ya, ọ dị adị ma mmadụ wee bịa. Mma agba ya n'ọba aka okike hiberie. Ihe ọzọ gbasakwala ọdịnala ya bụ na ọ naghị adị iche. Ọdịnala ya otu ọ dị n'ala Igbo, ije na ala Yoruba ọ dị otu ahụ, ije na China ọ dị otu ahụ, ije na obodo ọbụla dị n'ụwa ọ dị otu ahụ. Ebe ọbụla ana dị, ọ bụ ofu. Ọdịnala enweghị mgbanwe. Ọdịnala anaghị ya agbanwe ka asị na ọnọgo uhu ahụ na ọbụlọzi ife ọwụbụ ka ọ bụzi asị ka ọ bụ itumen, ọ da agbanwe. Ọmụmaatụ ihe bụ ọdịnala abụ ka m werekwa ji a wee maa atụ. Ji anụwa abụ ji ka m wetara wee kpokọba aja wee tụnye na ya. Ya bụ ji ahụ, ọ bụrụ na o ruo, o mechacha nnọọ, o ruo oge a na-egwu ji, egwupụta ya, ji ka a ya afụkwa. Mana kịta egwuzie ji a ya afụ ya akarị nke etinyere. Ịghọta ihe dị na ya. Iwerukwa ji ya n'ebe a jekwa na ala Yoruba, iwee kpokọnyekwa aja wee tụnyekwa ji ahụ. Ofu ife ahụ ka ọ ya ehupụtakwa. Onye ehupụta ọka, onye ehupụta ife ọbụla na-abụlọ ji. Iwerukwa ofu ji ahụ jee na China, ijekwa ka ọ ya ebe ahụ ji ka ọ ya ehupụtara, onye ehupụtara gị ife ọzọ. Otu a ka ọ dị na nkwụ anụnwa anyị nọ n'okwu ya. Iwe were mkpụrụ akwụ wee kụọ ya, o wee puo, emechakwa akwụkwọ ya da mịtarịgọ ya mụta ihe ọzọ. Nya bụ ọdịnala, ọ dị adị. Ihe ọzọ okwu ọdịnala bụ oke ka anyị kwuwere maka anyanwụ. Kemgbe nne mụrụ m wee ruo taa, anyanwụ bụ ma ọwụwa anyanwụ ka o si awanite. O nwerụbụla mbọsị m pụtara ụwa, m pụtara ụla wee fụ anyanwụ ka o si n'ọdịda anyanwụ were akunite n'ụtụtụ. Nke ahụ gụrụ ihe dị adị. Ọ bụla mmadụ merie, mmadụ enweọkwa n'ike ịgbanwe ya. Ọ dịrị onwe ya. Ịghọta onye ahụ ọdịnala na-abịakwa omenala
mana tupu ị na-aga n'iru ọdịnala enwere ihe a na-akpọ ọdịnala Igbo ebe nke bụzi ọdịnala Igbo ọdịnala Igbo bụ ihe ndị Igbo bịaziri na befa wee fụ otu ọ dị ọmụmaatụ bụ oke ka m weregodu be anyị Anaedo anyị wee maa atụ abịa na Anaedo anyị ahịa ya egbu eke nke obodo ọdị adị maka na anyị pụtara afọ mụlụ Anaedo pụtara wee fụ na mmụọ na-emela anyị ife na ọ bụ eke ka ọ na-echikarị welu apụ na onye ọbụla gburu eke bụ mmụọ Anaedo ka ọ nụsoro ọgụ. Kedu ka o si wee mara na onye ọbụla gburu eke bụ mmụọ maka na o nwelu oge amụghọm oge o bidoro ọkwa nyanwụ ihe ọzọkwa gbasara ọdịnala onweghị onye na-ama mgbe o bidoro kama apụtara m ụwa wee fụba ya o nwere ife na ọrụ oge na mbụ ahụ oge gboo ahụ mmerụ ndị nọ mgbe ahụ ji wee marụ n'ezie na eke abụrụ anụ ekwesịrị ịdị na-egbu maka na mmụọ ana ka ọnwụ na Anaedo anyị ọnwụ ọdịbe anyị ọ bụrụ mmadụ hiberie and mmadụ enwekwa n'ike onwe ka ya si wee nọkịta asụ na anya bụ ife ahụ mgbe na anaghị egbu eke na-ekpu onye na ọ dụọzi ile asị ka ọnwụ ọdịbe anyị then abịakwa na omenala ihe a nkọwara kịta anụ a mebara ka ọ esi wee dị oyite omenala ihe kọwara kịta bụ ọdịnala bụ unu ọdịnala be anyị jikọtara ya ọnụ ọdịnala Igbo ọdịnala jikọrọ Igbo niile ọnụ Igbo niile nwere ofu ọdịnala mana omenala wee ebe nwere ndị iche agbara gị na ọdịnala bụ ife dị adị ọ dị universal ọ dị agbanwe mana ihe a nkọwara witiam eke ọ bụla ọdịnala pase ọwụ omenala maka na ka anyị anaghị egbu eke o nwere obodo na-egbu eke rie ya nwere ife na-eme mmụọ befa na-enwere aṅụrị dịka ndị Abakaliki mmụọ befa na-enwere aṅụrị na-enwesi ike mana be anyị ebe anyị mee ya ịdọgo nseke ọwụ ọya ka asị nka nkọwagodo ọdị naanị dị universal then ewebatazie na omenala bụ ife ahụ usoro ahụ ndị si eme ife usoro ahụ ndị si ekperu chifa ekpere anafa maka na ana-enwe isi mmụọ niile usoro ahụ ndị kpọpụtalụ fa ga-esi wee na-eme ihe dịka ịnụ nwaanyị dịka ịkwa ozu dịka ime ihe dị anya anyị na-eji ọjị were agọ mmụọ ọwụ omenala jikọrọ Igbo niile ọnụ omenala jikọrọ Igbo ọnụ akpọrọ m ya omenala ihe gbasara ọjị ma ọ bụla ọdịnala maka na ndị China nwere ike ọ bụla ọjị ka ha na-eji agba mmụọ ọfụ okwu ndị India na ndị obodo ndị ọzọ ndị Europe ọ bụla o nwere ka ọmanya bụ n'ọjị mana abịa na ala Igbo anyị na-eji ọjị nya n'ọwụ omenala anyị ka ọjị omenala jikọrọ Igbo ọnụ abịakwa amago ma ọmatụ maka eke nke ogodo omenala Anaedo maka na abịakwa na ala Igbo o nwere ndị na-egbu eke ya bụ na omenala bụ ọ dị specific mana ọdịnala dị universal ihe na-akọwata kịta bụ na onweghị ọdịnala dị iche n'ala Igbo na ọdịnala bụ ọdịnala niile wụ ofu ụwa niile kedizie mere eji ife ka iwere ihe a na-atụ n'anya elu ọ daa n'ala gravity ihe abụọ ọdịnala gravity all these forces of nature all these principles that govern creation onye abụọ ọdịnala ahụ mana kezie mere eji were ekwu okwu si ọdịnala Igbo ọ dịzi ka nwere nke Igbo nwere ọdịnala mma mgbe nọ misconception omenala Igbo ka o kwesịrị ịbụ maka na onweghị ọdị dị n'ala Igbo na-abụla ofu ife n'ebe ndị ọzọ belụsọ nke Igbo ji akafa wee mebe o wee bụla omefa
ịghọtara na-ekwu na mụ na gị na-eke ekike efuru ekike anyị kere onye Europe ịha abụrụ ekike fa mana ọwa ekike anyị ọwụ ome anyị mmadụ ịpụtara mmadụ ụwa ịpụta ụwa ọ bụ omenala ka ọ bụ ọdịnala nke ahụ bụ ọdịnala ọ bụrụ mmadụ mewerie ọ dị otu ahụ mmadụ enwere ike ịgbanwe mmadụ emeweghe ya ndị ọcha na-alụ ụwa akụkụ ụwa niile ihe a bụ prịnsịpụl dịnụ na-eje echiga a na-alụ ụwa alọ eje echiga ọwụ dị adị ọ bụ dịka ji anụnwanna nka ji were amatụ ọ bụrụ na ịma na ji tupu ọ ga-erute nke ọfụ nke ochie ahụ etinyere ga-ebu ụzọ mee gịnị lee ọ ga-ana o wee lọzie ụwa na nke ọfụ a ga-egwupụtazi ya bụ ịlụ ụwa bụ something dị universal ọ bụla mmadụ mewerie onweghị ebe ọ pụrụ iche ọ bụla sọsọ omenala Igbo ka ọ nke awụ ọdịnala abịazie otu anyị bụ ndị Igbo asị na ọdịnala ndị Igbo abịazie na ọdịnala omenala bụzi otu ndị si ejekwa ọdịnala bụ omenala otu Igbo si ejekwuzi ọdịnala bụzi omenala anyị otu ndị Rom si ejekwa ọdịnala bụzi omenala fa otu ndị Arab si ejekwa ọdịnala bụzi omenala fa ọ na-enwe onye Arab chọọ ijekwu ọdịnala dati ya bụ mmụọ ihe dị adị ihe okike hibelu ha chọọ ijekwu ụzọ ekpukpere chifa na ụzọ fasi emekọrịta n'etiti mmụọ na mmadụ fa onye Arab ji ime oweru bid ịma kere ihe ha na-ada ha were na-agba chifu okwu mana onye Igbo ji ime owere ọjị wee na-agbachi anyị okwu wee na-aga ọfọ nke a bụrụ ome anyị nke na-eburu omefa ya anyị nwere ọdịnala nwe ome naanị na ebe nsogbu na-ana adịkarị ebu na ome ọdịnala enweghị nsogbu ọdịnala onye ahụ nke ndị Igbo kpọrọ pure spirituality it is one ofu asụsụ ka ọ na-asụ ọ dị enwe mgbanwe ọ dasị ụnyaa pụtata asị mba ọ sị taa ka ọ ekwukwa echi kwurie na-aga ịghọta ihe m na-ekwu ya bụ na dịka mmiri ozuzo ndị na-aha mmiri mana ongbelu ha na-aha mmiri na-achọkwa mmiri mana ongbelu mmiri ya abịa kịta izo ndị na-aha mmiri anakpụsịa na-achụ mmiri fe nwere ike iji wee fabịafasị na nke a bụ mmiri Chukwu nọọ okike zitere nke a na mmadụ enwere ike igbochi wee zitere nke a na mmadụ enwere ike igbochi wee nke a fa na eji kedụzi ebe nke a si nke ahụ bụkwa o nwere ife bụ na okike kwuru sị na ife a ga-eme na ife a na anyị nọ n'udu mmiri kịta okike edego ya na ihe abụọ oge mmiri na mmiri a ga-ezoliri mana abịakwa in some cases enwe options whereby human can interfere nke ahụ mmadụ nwere ike ime interfere bụ maka na okike kechakwara ihe niile mechaa ihe niile hapụkwala mmadụ take your decision and then take responsibility for your actions ghọta ihe na-ekwu o nwere ụfọdụ mmiri ya ọchị izo otu a ma mmadụ nwere ike iji ya like ndị na-achụ mmiri achụọ ya ịchụ mmiri ahụ kwa abịa eme ọ bụrụ na ọjụ na ọya ana then a shift were other places the mmiri ejezuo ebe ndị ọzọ ịghọta mana o nwere nke ya awụ richacha ekwuo na mmiri a bụ obodo a mee you can't shift it emegide ife ya nefa ya eme ma mmiri ahụ ma rụzuo agba ya nọ mmiri Chukwu dị elu obodo a at this point in time. Nobody can stop it, and you can't shift it to other places. As well, I know you all the natural. Yeah, all the natural. Okay. It is natural that this rain should fall on this land. Okay. So, you know, I try to go all the
then enwezi omenala bụzi onu anụ amụ na gị nọ na anyị boy anyị bịa anyị edo agbata otu anụ aka ịma ihe bụ ido agbata na otu anụ aka anyị ga-esi wele eme ihe anụ etu aka anyị ga-esi wele eme ife anyị kwuchi agha ya etido ya ọfọ shi mụ na gị ekpekọrịta esi otu a wee na-eme ọkwa na omenala na nkọwa inyere anyị nakwa ndị na-ekiri anyị bụ na ọdịnala anaghị agbanwe ya enwere ike ịgbanwe omenala ka ihe na-agbanwe n'ọdịnala ihe eje gbanwe ji akọla akọ ka ọ mịpụtara gị ọka ihe nwere ike ịgbanwe ihe eje gbanwe anyanwụ si n'ọwụwa anyanwụ awa ka o sizie n'ọdịda anyanwụ wee warụ gị n'ụtụtụ ọmọdụ ọma mkpe omume edenụ ihe ọzọkwa ọdịnala bụkwa na mmadụ ga-anwụrịrị anwụ ọwụ ọdị ịma mgbanwe ya eziokwu na oge gboo ndị gboo nwere ọgwụ ha na-ada agwọchacha ya ekobe n'elu asị na onye ọkụ elu ndị ya n'elu oruo oge onye ọ kwesịrị ịnwụ ọmanwụ iwegodo egbe gbaa ya ọ na-ene wee gbaa mankwụ ya kụọ ya nsị ka ọ nwụọ ọ kwechiri maka na ọgwụ agwọrụ debe a na-ekwu okwu oge ụfọdụ a na-asị ma ịgwara nwa anwụ ndị gboo gwọrọ ya agba nke na ọgwụ dị ọgwụ so n'ife dị n'omenala o nwere ndị gwọchachara ya nọ emechaa mana onye ọrụzi oge o kwesịrị ịnwụ ọnwa ya abịa mgbe ị na-ekwu okwu isi na o nwere ka ahụ onye a na-ele mana ya aka na-eku ume jee na-ewetu onye abụ ife ahụ ịma na ịbịa n'iru akwụkwọ o nwere baịbụl o nwere ndị pụtasị na ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo na ịgwọ ọgwụ abụrụ omenala Igbo na omenala dị iche ịgwọ ọgwụ dị iche mana mgbe ị na-ekwu okwu isi na dịka isi wee kwuo isi na ọgwụ so na omenala Igbo ọgwụ bụ omenala gịnịkwana ụbụ ọgwụ a dịka nsi wee gba gị bụkwanụ iwerusi ife okike nyere anyị na-afụ anya were ya gwakọ ọgwụ ewee gbie mgba nọ nke a ka ị ga-alụ ọ lụọ ya ọgwụ akpakọtara n'ihe dị adị ma na afịfịa ọbụla nọ n'ime ọfịa bụ mmụọ ukwu osisi ọbụla ịfụrụkwa akwa bụ mmụọ anụmanụ dị iche iche a na-etinye si na ya bụ ọgwụ bụ mmụọ ndị a niile ka ọ yara mana ihe dị n'ọgwụ bụ onye na-agwọ ọgwụ na-eke ife ọfụ from out of ife dị out of what is in existence to create entirely new energy, new being. Because ka ịbịa wete nka at the end of okay ịkpatara A kpata B kpata C kpata D iwe gbakọ ya na at the end of the day you can no longer call it A. You can't call it B. You can't call it C. You can't call it D. Or was it A, B, C, D? Or Blues functioning together. It's an entirely new energy. Then, key created here, it is conscious, it is living. Onye in existence bụ onye ahụ kerie m. Onye mere na onye ọgwụ a ga na-arụ ọrụ bụ onye ahụ alụrụ ya n'isi ya. Onye ọ ga na-anụ ife bụ onye ahụ mana ya anaghị akọ maka ọgwụ in detail. Kama ihe na-agbara gị bụ na ịgwọ ọgwụ so n'ome Igbo. Omenala ya. Daalụ. Nwanne anyị nwoke anyị na-ekene gị na nkọwa gị. Daalụ. Biko maka ndị na-ekiri anyị ndị na-amahụ anyị chọrọ ka ịgụpụtakana anyị omenala ụzọ iri anyị mana enwere omenala ọtụtụ dị iche iche n'ala Igbo anyị chọrọ ka ịgụpụta ụzọ iri maka ndị na-ekiri anyị kafa wee ndị na-amahụ kafa wee malụ ihe ị ga-amakwanụ gbasara omenala bụ na ndị obodo dị iche iche na-emebe omenala dịka otu fa siri wee nwee mkpebi n'ime onwe ha ọdụ na ngalaba omenala be anyị nwere ike ọ bụrụ ofu na omenala bụ ọnụ abịa na omenala anyị na Anaedo anyị ewerego ọmụ eke wee maa atụ na ya adị egbu eke ndị be anyị adị egbu mbe ọ bụrụ mbe na omenala be anyị adịghị nwa anwa je mee ihe ahụ a na-asọ nsọ gị na mmụọ a na bụọ na-agbarịwa ọnya ma ihe nna ada agwa ndị mmadụ na bụ ofu mana aja anị abụrụ ofu anị ụwa niile we are all living on earth but aja anị abụrụ ofu
na aja anyị be anyị nwere ife dị na na-emela anyị ife nke bụ unu nwere ife dị na na-emela unu ife abịakwa n'ụzọ esi anụ nwaanyị omenala be anyị kwuru na ọ bụ nwoke ya eje ebe nwaanyị mee ego wee nụrụ ya ọ bụrụ nwaanyị ya eje na be nwoke jee mee ego nwoke wee nụrụ ya ọ bụrụ ome anyị mana o nwere ndị ọwụ omefa na nwaanyị nwere ike ikuni ya jee si na nwoke anụnwa mee ihe na gbara ya omenala anyị bụ na nwanne enwere ike ịnụ nwanne ya mana anụ nnọọ nwere ebe ọ na-eme n'ụwa na nwanne nwere ike nekọta nwanne onye ya bụ nwoke nekọta nwanne nwaanyị anya si hei nwa nke a gbagbuo onwe ya ijekwe nne na nna sifa na ya anụ onye anụrụ m ya nke a ọ bụla omefa mana ịnwe anwa mee na be ya mmụọ be ya pịa ọkụ mmụmụ onwe ha na-akpọ ọkụ mmụmụ ọpịa ọ na-apịa oyi n'ebe maka na ọ bụla ome anyị abịakwa na nwoke ijenụ nwoke ma nwaanyị ịnụ nwaanyị ọ bụla ome Igbo maka na onye ọ na mere anụ nnọọ nwere ụfọdụ ebe ndị ọzọ a na-eme ya na nwoke nwere ike jee nụ nwoke nwaanyị aje nụ nwaanyị ada anụ kụzie na ndị be anyị ebidokwuo na mmewe nyawo ome mana ọ bụla ome a na be anyị na onye ọ na-emeri enu ya na ana jikwa ife ya na ana Igbo ji ife dịka m si wee na o nwere ọfụ ọtụtụ ome na ana enwere ike ịgbanwe nwoke ụfọdụ omenala enwere ike ịgbanwe ịma na mgbe ị na-ekwu okwu isi na nwoke nwanne a nara nwanne ya anyị ma na alụ ka ọ bụ n'ala Igbo onye ọbụla bụ onye Igbo mana nwanne ịnụ nwanne ya n'ala Igbo bụ alụ nke bụ eziokwu bụ na omenala bụ ife mmadụ na-agba ma ọ bụ ịtọ bịakọrịta wee kweta si na ife a dịrị ụtọ ọ bụkwanụ na iji wee maatụ ọ bụkwanụ na-abịa otu anụ bụ ndị unu bụ ndị ọrụ ifite unu bịa kwekọrịta mgbe ka nwanne ya nụọ nwanne ya nwere ekwekọrịta esi onye ọfọ kedu ife ị nwere ike ikwu maka ya ịma na omenala bụkwa na-agbata mmadụ na mmụọ doro mmụọ a na be ya doro na a na-enwe ihe ndị Igbo kpọrọ two parties na omenala omenala bụ ife mmadụ kwekọrịtalụ mmadụ na mmadụ kwekọrịtalụ mmụọ wee gbaa akaebe wee kpete n'ife ahụ mmadụ kwekọrịtalụ o wee bụrụ ome ya bụ na ọ bụrụ ọsụsọ mmadụ kpetere wee mewe na mmụọ bikwaziri ya aka ọ bụrụ na mmadụ na isi wee kwu na mmadụ bịakwazie asị na anyị ekpekọrịta taa na nwanne ya anụwazi nwanne ka gụọ mmadụ kwekọrịtara a na-ekpetere mmụọ gbara akaebe mgbe anyị ekpetere ya gboo o kwetesikwa na nke ya na ha ekwugharị kịta ọnya ebe okwu dị ma ọ bụ na ọ kwete mana maka na mmụọ mgbe ụfọdụ mmụọ anaghị ekwu okwu na-abụ mmụọ adịghị ekwu ọnụ na-abụ na ife enwere ike ịgbanwe bụ ife maka adakwa ama dịka otu nsi wee ghọta n'ihe ụfọdụ ife nna m kọọrọ m o nwere ụfọdụ ome eji ọgwụ wee kwado gboo obodo wee bịa wee kwuo sị na ihe anụnwa na ya agwọ ọgwụ anụnwa tata anụnwa wee tido ya ọfọ na ọgwụ anụnwa na ihe dị otu a ehibe ya ọbụla alụsị na ihe dị otu a na ihe dị otu a na ama mmenatasịkwa ya na ana ọzọ ụdịka ọgwụ a ọnya na-emecha abụla alụsị then ịma na nke anụnwa ịma na mmụọ na ọgwụ abụla ofu mmụọ bụ natural spirit n'ọrụ onwe ya mana ọgwụ bụ ife aka mmerụ ọ bụrụ na ọ bụ ome eji ọgwụ wee kwado ịmarụ na obodo nwere ike kpekọrịta wee sị na ife anụ wee kwuburu gboo after all na ọ bụ onye nwụrụ anwụ okecha ikpe ndedụ ndụ ekegharịa na kịta anụ na anyị nwa na-ekwugharịzi ya na ọ ya adịzi enwere ike jee n'ọgwụ ahụ eji wee kwado nya ife wee gbaa ọgwụ agbara aka ebe nya ife ekpuo nya bụ ọgwụ ekpuru anụ ya dị mmadụ nwere ike mewezi ihe sọrọ ya gbasara agbata ahụ ya na ọgwụ ahụ dolu
mana ọ bụrụ na nọ ihe eji natural spirit like ana ndị ichie ụmụagụ nwa anụmanụ ọrụ onwe ha wee do ịgbanwe na-esi ike. Okay. Daalụ. Ọ na-echere na ọtụtụ omenala ma ọ bụ ụfọdụ omenala a na-eme na ọ kwesịrị ka agbanwee ya iji wee maa atụ nwoke ime ego isi n'isi nwaanyị ma ọ chọọ ịnụ nwaanyị ma ọ bụ nwaanyị ime na abịa na omenala Igbo si na nwaanyị ada awa ọjị ụmụ nwaanyị kịta pụtazi si na nwaanyị kwesịrị na-awa ọjị dịka isi ya afụ n'iru akwụkwọ. Ọ na-echere na ụfọdụ omenala kwesịrị ka akpatụ ya aka. Ịma na nwaanyị ịwa ọjị awa na-awakwa na enwekwa nọ exceptions. Enwere ka ọ yesi wee dị nwaanyị awa ọjị mana anyị kwube ihe a na ọ nwere ike is a controversial topic. A controversial topic that na nwaanyị anaghị awa ọjị n'ọmanye n'ala Igbo ka obodo ya ome anyị na nwaanyị even ọjị si n'elu daa nwaanyị ada atụtụ ya na nwoke ya atụ ụtọ enye nwaanyị. Mana nwaanyị nwaanyị nọ na di ya wee gonye ya ọfọ n'aka nwekwara ike ịwa ọjị. Ọ ka ya sị ma ọ bụ na ya nwaanyị ahụ bụ dibịa di ya a sị na chinwe nwaanyị wụ di nụrụ ya di ya ahụ wee gonye ya ọjị n'aka wee sị ya nne ọ bụrụ na m anọghị ya gaa n'ilu wee arụchigo ọjị. Ma na o binyego ya aka n'ọfọ ya gawazie n'ilu otu anụ anyị ma nna m ụka nọ ndụ mụwa bụ obere nwa nna m ụka nọ ndụ ana m eme dibịa. Ọ dị mgbe oge m alụbela ọgwụ o nwere ifede anya ya bụ mme abịa chie m nwanne na nlọ sị m ife a na-eme mmezina ya na nna m ụka na ya na m chọrọ idu na nna m n'ike m wee kwụsị ya m wee mechaa wee si Lagos wee nata wee jekwu nna m wee si ya biko nya lụọ ọrụ m agwụ. Nna m wee bịa ebe a na obi m a wee lụọ ọrụ m agwụ wee dọọrụ m a na ngwuru be m wee binye m aka n'ọfọ wee sị m merụzie gaba. Ọnya bụ na nna m nọ ndụ mana nna ahụ na be m ma nzu nna ahụ na be m gọọ ọjị mana nna m batakwa ka nna agọ ọjị ahapụrụ m ya ịghọta maka na asịrị na onye nna ya nọ ndụ ada agọ mmụọ mana nna gị binye ya aka n'ọfọ gị gaba n'iru ọfa gere nwa n'aka ya elegbu ya. O wee bụrụ nya abụọ ife dunia na ị na-ekwu maka ịgbanwe ụfọdụ omenala. O nwere ndị agha agbanwe mgbe ndị agha agbanwe dịka nsi wee kwu na omenala mmụọ biri aka gbara witness na ya ịgbanwe na-esi ike dịka nwaanyị ịwa ọjị maka na mmụọ biri ya aka. Nwaanyị ịwa ọjị ọ bụrụ na nwaanyị di ya biri aka n'ọfọ ọ nwere ike ịwa mana ọ bụrụ na ọ bụla ya na di ya biri ya aka nwaanyị ịwa ọjị ebe di ya na-akwadoro ya bụ di ya ka ọ na-edu na mmụọ ma nwaanyị ịwa ọjị ebe nna ya na ya ọ na-edu na nna ya mmụọ. Ọ bụ ome anyị ama mgbanwe ya agbanwe ọ bụla ife niile ka enwere ike ịgba enwekwala ọtụtụ ife enwere ike ịkpanawa aka ikwuru okwu maka ime ego n'isi nwaanyị. Nwanne m ọ bụrụ na nwoke emere ego n'isi nwaanyị kedu ihe gosiri na ọ na-anụ ya anụ maka na ego a na-emekwa n'isi nwaanyị bụ ọnọdụ ka ide agbata. Agụrụ m estate management na about year 2 anyị o nwere year 2 year 3 o nwere course borrowed course anyị borrow from ndị law anyị gba law of contract. Abịa ekwuo maka consideration na ọ bụrụ na mmadụ na-abụ okay let's say for example na ị nwere ana nchọ igoro ana n'aka the document of the ana ị ga-enye m and ego m ga-akwụ gị the consideration is of the contract is established. Mana ya bụrụ na inye m dị ana mana akwụbara gị ụgwọ o nwebụrụ nke nwa nke pịara from me to you there is no contract established yet. Contract is established where there is an exchange of considerations. That is what established contract. Then ọ bụrụ na nwoke jee kịta anụnwa
ọ sị na ọ na-akpọrọ nwaanyị ka ya na-ebiri kedu ife wu ihe ngosi na ya bụ nwaanyị ahụ bụ nwaanyị ya ma ọ na nyanwa bụ di ya bụ nwaanyị ọkwana nyawa ego ahụ a na-eme na nna nwe nwata nwaanyị a agbago akaebe na gị nwa nwata nwoke wetara ego a o nwere oge mbụ ọbụla ego ka eji eme ele ọbụla ego ka eji eme o nwegasịrị ihe dị anya a na-adị eji eme mgbe ụfọdụ nọ na nna m kọchara m akụkọ mgbe ochie mgbe ụfọdụ ana m asị mbịa cheki ewute ihe na-eme kịta anụ ana m asị waw oge kịta anụ akọ ya abịazi asị na ihe niile ewe ego mmadụ oge mgbe ejirila ego mana o nwere ife anyị eme akpọ ya na ego nwaanyị ịghọta abịa ewee mee ya the purpose of that bụ no nwere reason that na nwoke mụ nwaanyị a ya jọsụrụ ọkpọrọ ya dachi ya nwoke ahụ ka o jee merụwe otu o si wee sị ya na o nwere ihe nke nwoke wetara and ihe ahụ nke nwoke ahụ wetara o debere then nke nna nke nwaanyị wee kpọrọ nwaanyị wee kpọnye ya that is where the contract is established. Okay. Anyị na-ekene gị ihe nne na nchịkọ biko anyị chọrọ ka ị gwa anyị ịma na ije na mba dị iche iche dịka China fa na-eme ọfụma arụpụtagasị ife dị iche iche anyị chọrọ ka ị gwa anyị na nkenke kedu ka omenala Igbo ga-esi nyere ndị Igbo aka iru n'ogogo mba ụwa dịka China na-eme ọfụma nakwa ebe dịgasị iche iche kedu ka omenala Igbo ga-esi nyere anyị aka ka anyị wee ruo n'ogogo ndị a na-eme ọfụma dịka obodo. Daalụ. Industrialization o nwere ụzọ ọdịnala omenala Igbo ọnya oge ị na-ekwu okwu maka ịgbanwe ife ụfọdụ o wutere m na ihe ndị ji wee nwa atọ abụrụla ihe nwere ike ịgbanwe fiam mana o nwere ọtụtụ ife nwere ike ịkpa aka na ome Igbo ka o wee nwee ike wee wụrụ ofu oyi nwoke si nnọọ ka ọdịnala Igbo bụrụkwa ihe nwere ike iweta up to world class based on the present age. Enwere ike ịgba ọkwa oge mbụ ọ na-awụ ịfụ dibịa asị na ọ n'ime ọfịa ka ọ na-ebi na ebe a ka ya na ndị mmụọ na-anọ mana n'oge kịta anụ a dibịa na-arụzie duplex ịfụrụ ọmarịcha ozu obi m eziokwu na-alụchabere ya mana obere ga na-efu ya ị na-asị ọkwazibara be dibịa dị ha na ọtụtụ ife nwere ike ịgbanwe and abịakwa ndị dibịa ana m adị ekwubi ya na Facebook ndị dibịa anyị kwesịrị ịdị na-ajụ ese na mmụọ mmalụ ihe anyị nwere ike ịrụpụta maka inye aka n'ụwa anyị nọ na otu o si wee metụta ihe agbụrụ anyị a chọrọ the present need the present necessity dịka o nwegasịrị ọtụtụ ife enwere ike imegasị ọkwa ndị ọcha bịarụ megasị alụpụta ma motosaịkụlụ a ma ife oyiyo kamera anụ eji evidosi ife na ihe ndị ọzọ moto na ihe ndị ọzọ ụmụ ihe anụ abụchanụ otu nka na ụzụ ahụ na anyị nwa bụ ndị Igbo kwesịkwalụ ịdị na-echekwa echiche na ya bụ na that direction ka anyị mara otu anyị nwere ike isi wee mee pakeji kwa ụfọdụ ife anyị na-eme na mmụọ mee ihe apply ya wee wepụta ụzụ dịka o si dị na mgbe gboo maka ndị gboo na-akpọ ụzụ arụ egbe arụ ife dị iche iche oge gboo ndị gboo mere na ọtụtụ ife nọ afụrụ anya lụchacha ife alụrụ ịpụta n'ụwa kịta ị na-ene ife ndị gboo lụrụ anya ị na-asị kedu otu fasi wee mee ife a oge ahụ enweghị ọdụ teknọlọji enweghị machine that make lift heavy objects ị na-ajụ kedu ka ndị asị wee mee they were able to achieve those things because of the applied nka ha merụ ihe anụnwa bụ direction anyị nwa kwesịrị ịdị na-ejekwa na this our era ya na ndị dibịa ka okwu gị na-aga ndị dibịa maka na ọnwụ ndị dibịa nwekwanụ isi ọdịnala omenala Igbo ndị dibịa onye nwanzi wee sị na after God is dibịa ndị dibịa and dibịa na-agba gị ọbụlọkwa mgba dibịa uche ya gaa na ndị na-agwọ ọgwụ ndị na-akpa aja eme nka nọ ihe niile anụ na-agba gị gbadoro ụkwụ na dibịa onye mmanụ nke ọ na-alụ ya chọọ otu ọ ga-esi wee pakejie
ka ọ bara ụwa ka ọ baa ụwa uru ka ọ bụrụ ihe anyị nwere ike iwe lesson mba ụwa lesson mba ụwa oge mbụ na-awụ agwọ ọgwụ arụ ike abịa ewere ya tinye n'ite ma ọ tinye n'ọkụ onye bịa ekunye mana kịta ị na-afụzi ụfọdụ ndị ya abịazi ọgwụ arụ ike ahụ ewekọtasịa ụmụ ihe niile ahụ esuchasịa ya mee pakeji ya agba ya na nylon o nwekwezi ndị na-eme ya export ịghọta ehe na mmadụ nwere ike n'obodo oyibo na-aṅụ ọgwụ Igbo and then ọtụtụ ụzọ dị iche iche mana ọ n'oge gboo those package na-adụla ya o nwere ụzọ anyị nwere ike isi wee modify certain things ka ọdịnala anyị wee bụrụ ihe nwere ike ịgazu mba ụwa wee lesikwa mkpụ wee fụkwa na ihe anụnwa dịkwana mma ndị anụnwa mgbe really have something to contribute so o wee bụrụ o nwere ụzọ dị iche iche dịka anyanwụ ọgwụ a na-aṅụ maka arụ ike dịka ịma na ana m adị ekwu na research dị mkpa rie nne research eju ese na mmụọ dịka otu dibịa mbụ ana m ada emewe ya ihe dịka ọ dị kelee otu m nwere ike isi wee mee ife a ka o wee rute onye enu na-ebetela aka ma ọ bụ ihe dị otu anụ a ka emee eziokwu a na-emebi in a very low local level kedu otu nwere ike isi wee mee ife anụ a pakeji ya ya onye fụ ya ọ dị attractive oge mbụ na-abụ o nwere onye bịara ebe anụ awa ndị ọsị na ọwụ ime onye owe ma na-echọrọ ime in such a way that na onye fụ ya ọ na ya like that artifact ịghọta ma na o nwere otu ya si wee chọọ isi wee mee na-echọrọ iji fotie o mere enlarge wee mee wee dee onye owe ya nsi ya oke ebe ọ bụ na onye ụwa ka a na-ekwu onye ụwa gị ọkwanụ gị ewe onye ụwa gị afụla anya ị nwekwa ike iji onyonyo gị wee mee mgbe ị hazicharịa ya nyawa ọrụ ahụ nọ n'ọrụ ọ dị active mana ifu ebe mbọsị visit dị wee fụ ebe o dewere ya na palọ bie ka ọ jọs chokesie nnọọ dekoreti chachaa ya ịbata ebe a anya ya aga ebe a adịghị ala eke ịghọta onye ka m ji wee sị onye bịa sị na aka m were imeji Jizọs wee mere ya onye onwe ya what happened to your own image? Can't you use your own instead of using a foreigner's image? It's better you use your own. So ọgwụkwa another way si a package kwa nwere ka isi wee package ya ife onye wee dere onwe ya ebe a ịbata belụsọ ma ejuru wee kọwara gị iwee mara ihe dị ebe a if not mma o wee wụkwa maka oge mgbọ na onye nne ya ewere ya eje zokpuo n'okpuru bed isi onye ọjọọ ebupụta chi ụka eme oje n'okpuru bed ebe o zoro if ọdịnala abụrụ ihe kwesịrị na-ezo ezo. Okay, anyị na-ekene gị nne Igbo bụ Igbo ekenekwe m unu ọzọ anyị abịagwa na nchịkọ n'isiokwu anyị ji n'ụbọchị tata n'ebe anyị nọ n'ụbọchị tata bụ na Ifite Oraifite ekenekwe m oyikwu wee kene onye nta n'ihi na-esonye anyị n'ife anyị na-eme biko kaba arụ ka ikesa ife onyonyo maka na ndị Igbo si onye enu ya karị bịa chetakwa na ị ka na-ekiri Ikoro TV network kaba arụ ka ị na-esonye anyị na ngalaba niile anyị ji agbasa ozi anyị nọ na YouTube, Facebook, Twitter, Instagram anyị nọkwụzi mana TikTok ọkwana na Ikoro TV network ka a na-akpa ife ọbụla banyere ndị Igbo ekenekwe m unu afọ m ka bụkwa Nnaemeka Ilenunachi mana itu omoriwe akụ akpa m nganga itu omoriwe akụ njide ego ndị abọghị ego ka ọ dị wee na-asị unu biko na-esonyere Ikoro TV oge ọbụla maka mgbasa ozi ọdịnala omenala Igbo na anyị kwuru na ọdịbendị ga-adịrị fa ọdịbe anyị ga-adịla anyị wee na-arụkwa nla anyị ọrụ jisie n'ike na-enye nkwado na-esonye onye ọbụla tinye aka n'ọrụ ka anyị wee dozie ebe anyị maka na ọ bụ ihe nkụ nọ na mba na-eghelu mba nri nkụ nọ na be anyị ga na-eghele anyị nri ka anyị dịsịa anụ onye afọ taa ka afụkwa ya echi ise. Ikoro TV Network.